ya bụ ihe melu onye bụla jikere igba egwu o n'ọkwa egwu na ngwa ome ya eyo okporo amana tọba anyị eyo onye ọbụla amanyiwe n'uhe oyi okporo amana tọba anyị ihe ọma eme okporo amana tọba anyị ihe ọma eru anyị aka onye ọbụla gbakwa egwu oyiyo akwa nwa m arụọla dị o mekwe ụkwụ n'ala iya ngwa iya ngwa iya ngwa iya ngwa iya ngwa iya iya nwata nwaanyị gbakwa egwu eyo unu gbashi ekwe ike okporo amana tọba anyị ihe ọma emekwe okporo amana tọba anyị ihe ọma emekwe o mekwere nwa onye ọbụla gbakwa egwu gbashie ya ike onye ọbụla ṅụọkwa mme n'oyiyo mmadụ niile gbujikwara ahụ onye ọbụla rijuru ahụ erijikwara ahụ ekelekwe m okporo amana atọ ekelekwe m unu kelekwe ihe na-emere unu ihe okporo amana atọ nwere bụ nwe ngwụ Chief Amechi Nwigwe President Middle Age Association okporo amana atọ mmadụ dịka Eze Silva Ibeye Eze Ụgbala 3 n'okporo amana atọ mmadụ dịka Chief Uchenna Okereke Nwaọchikeze Ọchikeze nke Igbo n'okporo amana atọ mmadụ dịka Chief Kenneth Anyile mmadụ dịka Chief Amaya Ụzọ Philip Director nke mbụ n'okporo amana atọ ekelekwe m unu Chukwu gọzikwe m Chukwu gọzikwe m ọka dụrụ unu mma anyị ekene unu gbaka egwu na gbaka egwu gbakeshi ike